enwezuga nyabụ mkpụrụ osisi nke etinyegasịrị na gburugburu iji wee chọọ ya mma ka otu Rotary Club of Awka GRA na njikọrịta aka ya na amụma ihe mmemme Green Environment and Climate Change ji wee gaa nnọọ n'ikwu wee kwuo okwu dị mma banyere ịdị na-akụ osisi n'ọkachasị n'ime obodo ala anya bụ Nigeria na gburugburu ya ka o wenyekwezi aka wee na-akwado ahụike nakwazi akụnụba n'ụzọ pụrụ iche. Onye nta akụkọ anyị Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ a n'uso. N'okwu o kwuru ka a na-eme mmemme ịkụ mkpụrụ osisi bụ nke dọbatara ndị ọrụ ABS nakwa ndị ọrụ Rotary International ka onye isi ndị Rotary Club nke Awka GRA bụ Rotarian Elvis Amadi mere ka amata na ịkụ osisi bụ otu ihe Rotary bụ n'obi n'iji fụ na gburugburu bụ nke echekwara ọfụma. O kwuru na ọ ga-enye aka n'ịfụ na ezigbo ikuku bụ nke ga-abịara mmadụ ma gbochie oke ide nakwa iju, dịka ọ na-akọwa mkpa ọ dị ịnakọ osisi na ngalaba dị iche iche nakwa ezinụlọ dị iche iche. Ka Rotarian Amadi kwuru na mmemme ịkụ mkpụrụ osisi ahụ bụ ka ha na ABS wee bụrụ ndị ga na-akparịta ọnụ ma kelee onye isi ABS Sir Chido Obidiegwu maka ime ka ya bụ amụma pụta ihe. Dịka onye chọpụtara Green Environment nakwa Climate Change Initiative bụ Nwaada Mmachukwu Obimdike kọwara na ọtụtụ nsogbu gburugburu na-eche Nigeria aka mgba ma kpọkwue ndị Nigeria ka ha kwụsị igbutu osisi ma bụrụkwa ndị ga na-akụnye osisi oge ọbụla n'iji wee fụ na gburugburu bụ nke echekwara, ma kwue na ọ dị mkpa ị na-akụ osisi na ezinụlọ dị iche iche, n'ụlọ akwụkwọ, ebe a na-ekpere Chineke, n'ugbo, n'ụlọ ọgwụ nakwa ebe a na-arụ ọrụ, tinyekwara ebe ndị ọzọ. Na nzaghachi ka Sashido siri na ya bụ amụma ga-enye aka n'imejupụta mbọ gọọmenti steeti a na-agba ịfụ na akụrụ mkpụrụ osisi ga-enye steeti ego n'afọ 2022 bụ nke ruru nde 200 ma kelee ndị otu ahụ maka ya bụ amụma. Ọ kọwara na site n'ịkụ osisi na ọ ga-eme ka iju wee bụrụ nke ebelatara. Ndị otu bọọdụ management nke ABS tinyere onye isi ngalaba News na Current Affairs Maazị Gabe Okpalaeze nakwa otu onye chibugoro ABS ma bụrụkwa onye chibugokwara Rotary bụ Sir Amobi Adirika bụ ndị sonyere na ya bụ amụma ịkụ osisi. Site n'Awka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.